ọbụla na-achọ ọchịchọ nke onwe only me na ezinụlọ azọkatazie nke ezinụlọ ababazie n'isi onye ọbụla na-achọ gịnị mere agbuo mmadụ asị egbuo na mmadụ mana nwa gị nwoke bụ nwa gị nwaanyị ga-eje mee yahoo nara onye ọcha ego nara onye ọsọkwa ya buru ego bubatara gị na be gị ị na-atụ mpete na-atụ n'elu onye ahụ na-ebe akwa ego ahụ ebuji ọ bụrụ mmadụ ka ọ bụ onye ahụ a na-anapụ akụrụba ya in one way or the other nwanne m ọ bụrụ mmadụ ka ọ bụ abịa n'ụlọ ụka ndị ga-enye anyị ego prichi na agala eprichi bụ inye chukwu 1 naira ọ ga-enye gị 1 million ọ bụ ya Chineke ọ bụ onye ahịyọ ada ezizi oziọma ekwesịrị ka ezie mmadụ oziọma ga-eme ime ibe akwa ụwa gị ma na anwụ a na-awụfu ọbara a na-egbu nwata a na-egbu okenye a na-egbu nke a na-egbu nka kedu ihe anyị na-eche dị again mam nene infogoda video ibuze nene yes iye nene the complete one keta iye megini iye nene the complete one because ihe bụ the same thing ka anyị na-ekwu ihe ozi anyị na-exist and so much thank God a lot of people tibegi ọnụ a lot of people that matters tibegi ọnụ ime nwa sị na ọgbasara gị because sisi na ọgbasara gị today nwanne ọ ya agbasa gị echi na nghọta ọ nwere ọgbasara gị tata ọ ya agbasa gị echi so biko nene the complete video kwunu no ihe mom ya ekwu afia na Facebook like I keep saying but save the videos on Facebook go there follow her on Facebook and also inbox her one onwe na in if you like na yotaro inbox her then also making if follow chaya you keep pay attention to some of the videos here follow here like in a page ya as long as na asụ Igbo na Igbo nwa Igbo ihe ndị Igbo na-eme na amasị ga ndị chọrọ ọdịmma ndị Igbo ya na ezinụlọ ọdịmma ndị Igbo ya na ezinụlọ pay attention to her videos you will love it ma we'll call her Lagos ọ dịkwan biko Igbo mụrụ nze m ọzọ na-atinye na-asị na gịnị mere asị na mgbarasị na ya kakpu okwu n'ọnụ ndị iro ewe gbuo ma mgbe ha mechara were akpụkpọ ya kwa Igbo na ya ka na-ekwurịta okwu biko ụmụnne m ndị Igbo kedu ụdị ọnwụ ụdị ndụ anyị bidoro ibi kịta unu afọkwa na ihe a na-awụfu ọbara biko maka ọbịa behọrọ gị di gị ọnwụtu na mbụ nwanne gị ọnwụtuona nne gị ọnwụọna enweghị onye nke gị egburu n'ike gịnị na-emenụ n'ala Igbo biko enwere onye obi ya na-eri nke ọjọọ a na-egbu mmadụ kwado akwa mgbe n'ala Igbo onye ọbụla nọdụ mana anyị ma n'ala Igbo na-asọ ọbara asọ maka na ọbara na-ekwu okwu ọbara na-agba ụgwọ ihe niile abịa ihe a na-ekwute ịrụtụrụ ndị be anyị aka ka anyị chi ya n'otu mara ndị be anyị ụfọdụ na-ekwu going back to the root bụ ịgwọ ọgwụ igwe oke ite ịgwọ awele ịgwọ ebigo na ya bụ going back to the root nkụzi ekwesịrị ibido onye bụ ụmụazị mgbe e pere mpe nkụzi ntọala a na-ebido n'ụmụnna kụzibere nwatakịrị na ihe a bụ nsọ ala na ihe a bụ arụ ewere ha nchadebe n'akụkụ kọma ihe a ga na-ashaut n'iru akwụkwọ bụ going back to the root mma enweghị nwe ego mma eme gị nwe awele mma enweghị nwe ibobo mma eme gị iburu ọgwụ ịkrọs obodo oyibo mee nke a mee nka ụmụnne m ụna makwa n'ala Igbo na ana unu amakwa n'ala Igbo na-agbago ọsọ n'ala Igbo ihe ụmụ azụmahịa niile apụcha na a na-agbagozi mba ndị ọzọ kedu ihe nwanne gị ga-eme gị ga-eji wepụ ndụ ya ịmakwa na igwe bụ ike onye agha na nwanne ya eji mara ndị Igbo a na-ewepụta ego obodo na-atụkọta ego zuo ofu onye n'ala Igbo onye ahụ eje mba were agụba were uche were mmụta nata abịa kesaa ya ndị ọzọ nwayọọ wee dee buri wee desaa ebe niile mana taa esi ebe ahụ pụta ndị Igbo bụrụ ndụ chọba ọchịchọ nke onwe onye ọbụla na-achọ ọchịchọ nke onwe only me na ezinụlọ azọkatazie nke ezinụlọ ababazie n'isi onye ọbụla na-achọ gịnị mere agbuo mmadụ asị egbuo na mmadụ mana nwa gị nwoke bụ nwa gị nwaanyị ga-eje mee yahoo nara onye ọcha ego nara onye ọsọkwa ya buru ego bubatara gị na be gị ị na-atụ mpete na-atụ n'elu onye ahụ na-ebe akwa ego ahụ ebuji ọ bụrụ mmadụ ka ọ bụ onye ahụ a na-anapụ akụrụba ya in one way or the other nwanne m ọ bụrụ mmadụ ka ọ bụ abịa n'ụlọ ụka ndị ga-enye anyị ego prichi na agala eprichi bụ inye chukwu 1 naira ọ ga-enye gị 1 million ọ bụ ya Chineke ọ bụ onye ahịyọ ada ezizi oziọma ekwesịrị ka ezie mmadụ oziọma ga-eme ime ibe akwa ụwa gị ma na anwụ a na-awụfu ọbara a na-egbu nwata a na-egbu okenye a na-egbu nke a na-egbu nka kedu ihe anyị na-eche dị this
this boy ya agbagbu n'ọka na fish magnet ọkwa anụ m n'ọdị olisi ọnụ mmadụ jide agburu mechie kedu ihe ọ bụ enwere ka ofu onye ga-azụgide ya zụọ naanị nnake ya ọ bụrụ na maka na ọ na-azụ ya na ọ na-ere agwa na o buturu ahịa ọ na-azụ gwa m na butu onu nke gị n'imenyụrụ kandụl nwanne gị imenyụ oriọna nwanne gị nke ndị oyibo na-akpọ kandụl ọ gaghị eme ka nke gị nwụsi ike kedu mgbe ajọ obi batara na be anyị ihe a gwa m ihe ị ga-agwa nwaanyị amụ nwa kịta ka nwaanyị a gee gị ntị egbugo nwaanyị a gbuo agbụrụ nwaanyị a ime ihe ọ ga-ete nke ibu afọ ime ma ọ bụ na nwaanyị atụdebeghị ime abịa na ọchọba nwata mụba nwa kugbe nwatakịrị o wee too onye ọbụla na-achọ oke ọchịchọ ụkwa anaghị ere ụbọchị egburu ya ekwuona m ya na ihe so na ihe a na-akụziri ọzụzụ ihe ndị nne na nna ndị kedụ jezia na-enye ha ụmụabụ inwe ndidi na ndụ a mmadụ abịa ogbuo mmadụ ibia nwakachaa gị mma ka gịnị mee ka gịnị wee mee ogbenye dịbụ na mbụ dị ọgaranya dịbụ na mbụ wee dị nwere onye obi na-eri nke ọjọọ gị nwa na-ebi ndụ emee gị ya kedu ka ọ ga-adị gị anapụ gị nwa gị napụ gị ihe iji ama mma kedu ka ọ ga-adị iwee nwee obi nara nwa ha nsọ kidnapụcha ya ma gbuo ya esi na gịnị na ọ ga-eme ndị Igbo achọkwanụ ka onye ọbụla kụnienu biko 5 governors of Eastern State onye ọbụla mara ka ọ na-adịnya gị eziokwu ka m na-agwakwa unu ọ bụrụ na ọnwụ emebeghị gị ihe ọnwụ emego m ihe wee mara na ọnwụ na-afụ ụfụ ọnwụ na-egbu mgbu n'obi ọnwụ na-egbu mgbu n'obi o mebeghị gị ntụmadụ ọ bụrụ onye gị na ya na ọfụma ọnwụ na-agbagwu obi ịmakwa ya bụ nne na nna ini nwa ọ mụrụ ihe nnachi kọwara ya bụ na mmadụ ịgba mbọ legit na-abụ arụ na obere nwa yahoo o je bute onye ọzọ wayo bịa bụrụ nọọsụ ejeghị triti mmadụ ụbọchị egbuo nọọsụ kedu ịnụ ihe anyị na-eme nke a onye naanị asị ya biri chi echeta afọ nka ya mmadụ anaghị anọ nnake ya ọ gịnị na-emenụ bido kụzibere ụmụ gị ihe nwata kwesịrị ime a na-awụ ọbara na-awụfu adịkwa amụ maka nwekwa gị nke bụ eziokwu ọbara na-agba ụgwọ ebere m na-emere ụmụ nwaanyị ga-agadi n'ezinụlọ ndị a na-akpa arụ and ebere m na-emekwara na ụmụ ga-esi na agbụrụ ahụ wee pụta ọnya ka ị ga-ejide mkpa iwere ikpere gị na-agwa Chineke okwu n'isi ụmụ gị na ha ga-eme iti agbụrụ ọjọọ agbụrụ arụ na-ekwe eme and echi niile bịa chegharịa sị m God has forgiven you nwanne ihe dị otu ahụ adịghị wait for your karma wait for your karma uche anyị ga-adị na ya o metere gị ebu o metere gị ebu uche anyị ga-adị na ya uche anyị ga-adị na ya ebe a m na obi na-agbawa m ọnwụ emetụtago m mewapụ m mkpụrụ obi ịfụ mmadụ osi na mmadụ na-apụ nna marakwa na ihe mere n'obodo abụọ Anambra biko marakwa na ihe mere n'obodo abụọ Anambra biko na Naijiria se holu ebe niile na-akpọkwa na ghara na-egharịwakwa anya n'akụkụ gị maka na ịma ọ na-esocha ihe akịta emere these boys n'akụkụ ya ote ha aka ebe ahụ ma ihe ị na-eti n'ọnụ maka isi ekwu okwu kpuchinata onwe gị nwere onye obi dị mma nna m gwara m wee sị m na onye ọbụla bara n'ime ọhịa wee fuo osisi na-amị ego o nweghị ike ịkpọ mmadụ kama ọ ga-achọ ka ọ kụchie ego a and ya nwee nọ ka ọ kụchie ego ahụ wee gbara akụchie ego ahụ nwụọ ọsọ ya gburu ofu nne gị mụrụ gị amụ n'afọ nwee ike igosi na amị ego mgbe mụrụ nze m ọzọ bara